Aswepe. But not many somebody. But not me open the table. Engineer Bruno. Amadi abakiri boy irawa. Ndarabanko. Kejoba. Ndarabanko. Ndarabanko. Eze kweze kukiche mante bakola gako. Eze kweze kukiche mante bakola gako. Akuko mereme. Omere kogi state mama. Omere kogi state papa. Ebe mujale kulo bilongo na debu. Mane harusi, wano biya mameje monu brother. Anye dema, tuna kokio, chiche se waleba. Tawuta lo buru kado pinde manu mabalaga. Pakuodo buru kuya lunde manu nanimea. Ebe mo, ojuku bucket again. Ajuku bucket again. Anye tima, mbodo na lo eleneba. Abu amada kuganye shabro moneli na dana. Awe yage mele mo mama. Ukeruku brother Anukala. Arabanko. Ebanye jina rose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jamunko. Arabanko. Ebanye jina munko. Arabanko. Kena pepe. Arabanko. Taxi drivers. Arabanko. Tampo drivers. Arabanko. Okada pepo. Arabanko. Ufodu jaroda. Arabanko. Mo mwe beji beti mpere. Arabanko. Ufodu jaroso. Arabanko. Beji beti maroda. Arabanko. Ekena pepe. Arabanko. Laila, dame. Aswepe. Abalite, ojamabele yo. Onibe, ndamabele gabeja bebe. Emeni na idoko, meni jeje wako. Majine, onye mejoro mara yo mama. Onye mejoro mabara. Ebe wele luwa, na ojaduru. Emeni na idoko, meni jeje wako. Ọmọlúwẹ̀. Santos. Wọ́n ní àná pé wọ́n lọ fi yàwó. Sípẹ́lẹ̀ mi, tẹ̀mọ̀ bẹ́ẹ̀ mọ́ ní ìjà bẹ́ẹ̀. Akọ́wọ́ tí mo ń padà. CEO International Gospel alias Babalikas. Womenage, one of the Yaba. Ogarel again, man. Worldwide. Arabanko. Ebanye jina rose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jamunko. Arabanko. Ebanye jina munko. Arabanko. Keke na pepe. Arabanko. Taxi drivers. Arabanko. Tampo drivers. Arabanko. Okada pepo. Arabanko. Foto jaroda. Arabanko. Mo mwe beji beti mbele. Arabanko. Foto jaroso. Arabanko. Beji beti maroda. Arabanko. Keke
Ochijaroda, Ibanye Jinamumbo, Alabasuwepe. Ine, Onyama ewela bebe, ewebe neluwo biaduro. Ibanye Jagamba Gogoro, Ida, Ewuwa Labara Mukoye, Itagiri Jamweze Lukuo, La Amada Wuzoya. Aremma Igbo ndọma meji mọnụ ndọma mejiri Chimebọchi Imo steeti ndemma na Bọlachi elekpanụrị taa ọ na-agarala gị ebe ahụ ị nọ ị bịaruola daa Achị ọbụrọchi kelee Olisa onye bụrọchi ya kelee Chineke n'ihi na ọwụ ihe ntakịrị mmanụ ịhụ ụbọchị ọhụrụ ịghọtala onye na-emekere mma ya jisiekwanụ ike onye megakwanụ karị mma anyị si ya wetuo aka ha ọjọọ enwekwana akụkọ mshimakọla nnụ taụkwanụ ahịa nkwọ taụkwanụ Tọzdee abalị 3 nke ọnwa Septemba afọ 2020 n'ala Igbo anyị taụkwanụ ahịa nkwọ ebe na bọwụla nọ na para oche gị pụkọla ya ọma ndụ na akpọ ntị gị ala ga-ejiekwanụ ntị ama akọla gị akụkọ ọmanụ nwa na-achị ya High Chief and Mrs. Kelechuku Kennedy Okere, MD, Akajobu, one of Owerri West Local Government. Ọrịa maka m sanaba agaghị na omume anyị makọla gị akụkọ ketawo Tọzdee abalị 3 nke ọnwa 9 ọnwa Septemba afọ 2020 taakwa ahịa nkwọ na ala Igbo anyị onye jikwana isi akọta aka ọkwame nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uchehara Prince Chima the counselor that Owerri Pikin ngwa na gema ntị makọla gị akụkọ na njikere ejikega maka imepehu ụlọ akwụkwọ n'ala anyị nakwa steeti Imo otu jikọtara ndị nkụzi ala anyị na steeti Imo ya Nigeria Union of Teachers NUT National Union of Teachers na steeti Imo NUT adụọla ahụ isi shanwohu agahụ emepehu ụlọ akwụkwọ na steeti Imo n'etiti mkpamkpa ọrịa coronavirus ịkpaga na ala anyị onye isi oche otu NUT na steeti Imo ịhụkwanụ Maazị Philip Nwanshi o kwuru shi enwebeghị ha ọchịchị steeti Imo imere iji kwutusacha nwụọ ụgwọ niile ejikọrọ nwụọ ochia chieji nọ nwụọ ụgwọ chiejikọrọ nwụọ ụgwọ shanwa akachiga steeti Imo ewo ndị Hope Uzodimma emee na nzukọ emee na ahụ mitin ha ekwe mmụọ nkwachi anya hụ ga-akwụtụsacha nwụọ ụgwọ ahụ mana ọchike mma ahụ anwụhụ ahụbe afụ anwụhụ ahụbe peni chaka gbamara mmụọ aka Maazị Philip kwuruchi ndị nkụzi praịmarị ya wụyo ọkpa akara ịnọ na nga ọkpala nakwa kansụl Owerri West nakwa kansụl ndị ọzọ chike ma ọnwa Maachị afọ shanwu ha enwetabe ụgwọ ọnwa nwụ ya na-ajụchi ọrịa mmanya mara na shi emega nyocha iwefụta ndị ọrụ mmụọ ghost workers na steeti Imo mana ọkachiga steeti Imo na ndị ọrụ ya ọ na-achọrọ ịgwa m shi herita kansụl nga ọkpala niile ndị nkụzi praịmarị niile nọ na nga ọkpala chi enwe eke wezigbo ndị ọrụ steeti Imo
n'ihi na enwebụ onye ka akwụrụ fadin chọfụrachi ndị nga ọkpala ndị nkụzi niile ahụ kụziga na praịmarị skuul nga ọkpala si enweghị nke ọwụla ewu ezigbo onye ọrụ steeti Imo si ozugbo nwa ahụ ghost worker nwa akpa kachiga steeti Imo kushi ha ekwutusacha nwa ụgwọ ahụ ejikọrọ mgbo shamụ ha ga-emepe ụlọ akwụkwọ na steeti Imo ma ndị sekọndịrị ma ndị praịmarị shamụ ha ga-emepeta ga-akwụ ọnwụ arịazi ejikọrọ mgbo ọ ga-akpọtụ na steeti Imo echi bịa rịda otu ọhaneze ndị Igbo ga-etuma chifu Emmanuel iwu anyanwụ aha eji aga mba ndị Igbo agaghị etuma ya ugwu na steeti Imo echi bịa rịda ọ ga-eme emume ncheta ọmụmụ ya ke afọ 78 ya ọ ga-eme birthday ya 78th birthday ya chifu Emmanuel iwu anyanwụ ọkwanụ otu onye ndị akwa akwụrụ enwere n'okwu ndọrọndọrọ ọchịchị steeti Imo ọwa na Elder Statesman n'asụsụ bekee elega anya chi gọvanọ steeti Imo ewu ndị anyị Hope Uzorima gaa ugboro abụọ onye isi ọhaneze ndị Igbo n'ụwa niile ewu Chief Nnia Nwodo nakwa ndị ndu ala Igbo ọzọ ị ga-awụcha na steeti Imo echi bịa rịda iwu anyanwụ ga-eme 78th birthday ya echi bịa ekwukwannachi akwa ịgala ya wụ Chief Emmanuel iwu anyanwụ ugwu rịda ọwụ onye isi otu akpọrọ Pan Nigerian Presidency of Igbo Extraction Coalition PANPIEC ke steeti Imo shọwyawu aka ji otu ahụ na steeti Imo otu na-akpọkwa na PANPIEC wu otu iwefụtara onwe nwụ na-ekwu okwu a ga-eji hụshi onye Igbo ga-awụ onye isi ala anyị ya prezidenti Naijiria n'afọ 2023 ọwụhenwo ji awa ịga na steeti Imo echi bekwela Emmanuel iwu anyanwụ Arịmbashi ekwe ekele ihu asa Chukwu Kevin Iweze Vivian Mmadụ ndewo Billy Sam ndewo Educhi Nko onye ọma na Philippines Okenyimi ndewo Ugo Sunday ndewo Prince Onyeka UAE ndewo Obioma Ekpe ndewo onye ọma na Cyprus Ọhanekwu Bright ndewo Vitus Ehidomi ndewo bịaruola Chris Emi Donu ndewo thank you Lonjai Nokwanda Chinwe ndewo Eleno Anyam Awodi ekelekwala m gị ekene onye ụwa ekele m gị Mark Okorochika Akụkwe Fabian Chukwudi Osha Edwin Chris Emidon Okwukwe Friday Kalistus Akuchie Benny onye kelere m Eric Obi ndewo ekene John Bosco Robert Oriako Chinenye nwa ala ukwu Amadakona Olisa Nwukwu Ifemi Kennedy Iranu Seshi wow I'm just on time today good morning Orema Chief Chinedu Olewike CEO Sidems Company Limited ndọma na Turkish Door Eklamge Chris Emidon ndewo ele anoreta n'ọbọlachi ashimbiarela onye ukwu mma rela onye nta mma Ugo Boss Omeka Agụ ebịara here life ashimiyarela gị mma ya gajiela gị ọrịmma echefukwala Asia broadcast taa echefukwala o deberela na steeti Imo itazideberede ndị dara ezumike nke ọrụ na steeti Imo ya wu Imo pensioners n'asụsụ bekee enyela ahụ aka chiga steeti Imo ewo ndani Hope Uzorima aga ya ugboro abụọ enyela ahụ ya nkeji awa 72 ya wee nyere ha gọvanọ steeti Imo 72 hours chi ya ji kwutucha nwụ ụgwọ ahụ ọ kwụfọrọ nwụ chi nyere ha ya 72 hours ya rụ ma ha kwụcha hụ ụgwọ ahụ o ji fọrọ nwụ
ya ma hụ ga-etiga ụkwụ na otu trauza. Nna m anasị ihe gbasara okwu ụgwọ na-ejikọrọ nwo n'ọnwa gara aga ka a kwụrụ nwa ụgwọ. Ụfọdụ shango nwetara ụgwọ ọnwa 3, ụfọdụ shango nwetara ụgwọ ọnwa 2. ya afọkwa asịkwanụ ka ahịa enyere nwo ahịa ejila ahịa kwutucha ụgwọ nwo jikọrọ kemechie nwo ma oge ọzọ nwo nwere hope hụ jisie ike kwụfụcha nwo ụgwọ o ji nwo enyere ya 72 hours ultimatum chihụkwuo nwo ụgwọ eji nwo. Anọkwa ahụ nga ahụ kwuo chi anwụhe enwe m ahụ olileanya anwụhe enwe m ahụ ntụkwasị obi ebe otu jikọtara ndị lara ezumike nka ala anyị nọ ya Nigerian Union of Pensioners shanwuhe eluzuola confidence ebe ndị ahụ nọ n'ihi na ndị ahụ bịa nwa akachiga steeti Imo ejeje mee meeting ashimo calm down nwa aka mụọkwanụ agụ a na-agụgbu ndị lara ezumike nka nwochi olo anwụhe enwe ahụ obishi ike ebe ndị pensioners ahụ nọcha nwa pass ya vote of no confidence na Nigerian Union of Pensioners n'ihi na nwa ọchịchị steeti Imo rọkọga nrụrọ nga ahụ nwa rọkọga nrọ achịga ya na a na-ejide ego ndị pensioners agaghị ama mkpa ọrịa echekwuo ndị ụgwọ nwo asị nwe ha fụkwala na afọ na anyị mega verification eji akwụ nwa ụgwọ ndị isi oche Nigerian Union of Pensioners aha akpa agụgbu ndị mmadụ nwekwu ochie anyị achọmahụ nnụ anyị apasiala no vote of no confidence ọnụ nna emega ahụ ha anyị dila nna azụtaga ahụ ha anyị tụrụ nna ahịa o deberekwala na steeti Imo it has debrede ndị ọrụ Imo Foundation ebeela akwa gbachie ụyọ ọrụ nwo maka ọnwụ nwa otu onye ọrụ nwo ebugidekwanụ ọchịchị steeti Imo ebubo chọọ nwo mere nwa onye ọrụ nwa ahụ ijiri jeje nwụọ n'ihi na akwụgahụ nwo ụgwọ ọrụ nwo. Ndị ahụ bere akwa chi eji nwa ụgwọ kemgbe ọnwa 15 chi eji nwa ụgwọ 15 months akwụbe nwo ụgwọ ọnwa. Achịkwanụ nwa onye ọrụ nwa ahụ bịara bịarịa ma na-arịachi ike enweghị ego eji eleta ahụike nwatakịrị ahụ emee ya nwụọ nwa agbaruo ihu chanwanaga ha anọgide na mmehie ka marabala nwụbacha ga ha anọgide chere na anyị mechaa verification mmanụ ha na-anwụche nwa eme ngagharị iwe were he mapamasacha ihu ụyọ ọrụ nwo emere nwo ji gbachie nwa abịa maka hụ ọrụ nwa akpọkwanụ akachiga steeti Imo ewu ndị anyị hope ụzọrọ mma gaa ugboro abụọ nwa akpọ yokushia ndị biko tụgharịakwala uche tụgharịakwala obi ekwekwala sọ agụrụ na ọrịa gbufusacha anyị ọkpọrọkọ lenu nwa onye ka anwụọ n'ugbula ka onye nwe onye ọ ga-ewu nwa ya echi ma ọkwa na onye ọ ga-ewu ya nwa na onwe ya echi nwa arịọ ya biko shia bịa kwụọ mgbo ụgwọ nwo ma nwa hụkwana ihe nwa eji fefe ga aka ọnụ agụụ Chidiadi Ilo Benson Sisi ndewo Okoro Benson Obinna Humble ndewo Gude Chika ndewo nwaọrụ Samuel Humble ekelela mege eze nwata Osuala Divine Onkwe Temple Onyoma na Holland Lawrence Okechukwu Ebuolachi ndewo Lawrence Oke ekelekwala m gị Chibomba 1 ashimbiarela gị ma Chidebere Evaristus Kingsley Emeka Obiora Nwankwọ ashimyarela nnọmma emi die tele United States of America bagarela gị mma aji nke dayo Christine asụlụkandem okuro were ọgaranya kabala nka olula mmadụ ya abụ ọgaranya Emeka olula mmadụ ya abụ ọgaranya onye ọgaranya kaba nka olula mmadụ ya abụ ọgaranya Arema Maazị Sylvester ndewo nwanọ n'eze Chibeze uche mbewu Maazị Sylvester Ishishi Germany elega nwanọ n'eze arekomemma Good day Louis
Pikin ekelekwara m gị ọrịmma. Ike IKB Showrep King, please change this song for us, please. We are tired of hearing it every day. Ahụ egwu eji akpọ signature tone for the program. Ọrịmma. Good day, Lois. Ndewo. Maazị Sylvester. Ndewo. Anyam Audishi, what is wrong with the Imo State governor? It's like he want to kill Imo people with hunger. Fabian Chukwudishi, Hope, Ben Johnson, Uzodemma. Nwanoneze, ndewo. Chris Emidon, ndewo. Of company, United States of America, and no cracker. Get the Panama and the London base. I know we're all one night in Ambajama. O deberela, it has deberede. Akachiga steeti Imo ewu Ndani Hope Uzodimma agaya ugboro abụọ ekwuola shi anya hụrụ gọvanọ steeti Imo shitana ụzọ Ben Johnson. Amanụ m nke ewu ụzọ Ben Johnson. Biko onye ọbụla mara na ha ewu ụzọ Ben Johnson way. Ya biko kọwala m ewu Owerri Pikin n'ihi na ka ahụ gbagwojuru m anya. Ọchị enweghị nnọọ ebe ọkwụ akwụ na otu ndọrọndọrọ ọchịchị APC. Shaya ha enweghị ndị ọ ga-esi ndị ewu ndekem n'otu APC, ndị ewu ndekem n'otu APC, shi ha ewu strọkchọ m n'otu APC kpa ahụ ọ chọrọ ịzọ gọvanọ. Shaya hụ onye shi bịa, shaya hụ shi bata na otu ndọrọndọrọ ọchịchị APC. Aka ya hụ batara ya ha fụrụ tiketi nwụ n'ụzọ Ben Johnson. Gbalaga shikpa ahụ ka ya hụ na chijeje wụọ gọvanọ steeti Imo. Chenwe onye ga-eche ha ahụ structure hope aya hụ ji ụzọ Ben Johnson bata na otu APC na steeti Imo vụrụ tiketi mgbo n'ụzọ Ben Johnson na wụọ gọvanọ steeti Imo. Ọ gbakwara ara okukwara. The question you ask yourself is, before Hope became the candidate, which structure do I have in APC? Fight over who is who or who gets what. The question you ask yourself is, before Hope became the candidate, which structure do I have in APC? I came from outside. Through the Ben Johnson where I became the candidate. So when we come together, we identify those ones. Fight over who is who or who gets what. The question you ask yourself is, before Hope became the candidate, which structure do I have in APC? I came from outside. Through the Ben Johnson where I became the candidate. So when we come together, we identify those ones. I came from outside and through the Ben Johnson way, I became the candidate. Ben Johnson. Hey! Ọgbakwarado! Anaka ka ụdara mere. Ya na anaka ka ụkwa mere ya egbudu ụgbọ ihiri. Nna ake Ben Johnson era oke gị ekwuma. Ọrịmma Sunday Raymond Owerri Pikin, good morning. Onye nta akụkọ anyị wanụ Ejemani Obioma, okay. Tochukwu Amechi Owerri Pikin, my man, God bless your work. Amen. Chris Emidon Temple Run means Ben Johnson, okay. Good day, Lord. Owerri Pikin, I'm in love with your program. May God continue to bless you. Amen. Long time of one day, Ben Johnson way means Supreme Court Governor. Okoro Benson Obin, when I give Ben Johnson, all one year ago, Kaya, Ben Johnson. I came from outside through the Ben Johnson way. Lawrence Okishi, nothing to write home about in Imo State and Nigeria as a whole. Chinenye Aluku, nwoke Kevin, it's nice work. Imena. Umunne Ben Johnson, ekelekwala m nno. Ndewo ndọma na Ben Johnson. Ọgbarara.
ọchịchị steeti Anambra ke Willie Obianọ nọ na isi ya shita na ọnụ onye odeakwụkwọ ministri mmụta iwu Ndubeze Nwankwọ ekwuola shi ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị na steeti Anambra ga-ebidohu akwụkwọ na Mọnde abalị 7 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya yawu Mọnde izuụka ọzọ bịaga ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị ga-ebidohu akwụkwọ achịkpanụ ihe nwo ga-ebido ugbulaka na ụtamụ ka atọ tetamụ na uhe nwo ga-ebido ugbulaka na ọchịkwanụ ọ ga na tetam nwo nọ n'ime ya ga-agwụchazi na abalị 20 ke ọnwa 24 ke ọnwa Ọktoba on the 23rd of October ka totam ị ga-agwụ na steeti Anambra gbaheshirekwanụ ugbulaka na arịma nwoke Kevin ndewo Chukwuemeka Chukwuebuka Leonard Eshe Ben Johnson Governor Egobos Omeka Eshe God will expose and punish all who are behind the Ben Johnson rigging. Rich Nwadi Oteshe, what up, my brother? Anya Odishi, hope. Please pay workers their salaries. Remember, the wicked will not go unpunished. Mike Chinaka Chaike, Eshe, mad people everywhere. Tochukwu Amechi, hope Ben Johnson. Paul Ozemera wish you good day. You are watching from Senegal. Chris Odipo Okaf. Thank God you didn't call my governor Onyenku today. You are not remembering us. This Onyenku, it okrashani chefu. Nasa governor Mesha Yahona Ben Johnson. Hey governor Nabagana Ben Johnson. My mommy. Emmanuel Kwoma Mama, I know what you can do. A capacity woman. Okay. Give me the magic. Mommy, give me the magic. I don't sure you me the magic. Unye me the magic. Unye came the magic. Bank it or one. I'm sure Mama Stella man. Oh, Mama Stella, God bless you for always backing this ministry up. Ashimshideke Gojegi immediately. There were. Bless us, Lord. I remember. Ọchịchị steeti Rivers abịa aka n'akwụkwọ iji hụ she arụzigharịrị ọwa mmiri ọṅụṅụ iruru 496 kilometers ma wulitakpụbọ ya yawu pipeline. Ashịkwanụ yawu pipeline mmiri ga na-ewefụtala ndị obodo Port Harcourt na Obiakpọ mmiri ọṅụṅụ ọnụọgụgụ ya mmiri ọgụgụ iruru 330,000 cubic meters. Akachiga steeti ahụ ewuwe ike o kwuru she a ga-ebido yawu ọrụ ọrụ aha hụ gakwa na-ewefụtala ndị bekee nwụọ ọrụ wike ebido na otu ile aka ọbịa n'aka na kọntrakti eji ebido pipeborne water ikesa pipeborne water na steeti Rivers ebe bidokwana ya ugbulaka na Port Harcourt nakwa Obiakpọ kansụl Port Harcourt na kansụl Obiakpọ wike kwukwa na shi ọrụ na a ga-ebido shi ọ ga-arọfụtala ndị bekee nwe ohere ọrụ shi nwere ndị ka a ga-akpọrọ ọrụ shi ọnụọgụgụ nwogeru 1,200 ya 1,200 people ka a ga-eme employ ka ahụ ka akpọrọ direct job a ga-enye nwe direct job ebe n'aka ka ọzọ mmanụ ruru 5,000 ka a ga-enye indirect jobs yawu ndị ga-eso ahụ maka yawu ha ọrụ a ga-enye wike kwukwa na shi ọrụ ahụ ga-ebido n'abalị mbosu ke ọnwa Ọktoba afọ anyị nọ n'ime 1st of October ka a ga-ebido pipeborne water project ahụ a chọrọ ilikashicha na steeti Rivers ị ga-ebidokwanụ na kansụl Port Harcourt nakwa kansụl Obiakpọ wike kwukwa na she aya ha agwala ndị kọntraktọs ahụ shi nworuziekwa ọrụ ahụ ama n'ihi na nwaọla nwarụrụ nga ahụ ya rụcha abịa chọpụta shọrị mma cha ya nwa ahụ ga-etikwa okwu otu traza aya ha ejikwala achịla nwolekwa ya enwekwa onye eji ahụ ukwu eze ya anya chi nworuziekwa ọrụ ahụ ama ka
o nwee high quality standard ka mmiri ahụ na-agbakwanụ amara chọwa ezigbo mmiri ka ndị steeti Rivers ịṅụga ka ọ ghara ịwụ mmanụ ga na-aṅụ mmiri ya na-aṅụta ọrịa chinwo mejie ya ama. Arema Nonjalo Lokwanda Ndewo Kizito Onwumerechi Hope is now Ben Johnson and Supreme Court Governor Stanley Ishindewo Owerri Pikin Ndewo. Ọchịchị steeti Rivers Kenda Hope ke nwanne anyị nwoke iwunye som akwụsị alụmọgụ Wike ịnọ na ime ya anọrọ na echi gara aga bido ikutu ụyọ ndị mmanụ maka nrụsa achọrọ ịrụsa okporo ụzọ eji efe elu eji agba n'elu akpọrọ flyover ịnọkwanụ na Rumuola nọkwara na kansụl obodo Obiakpọ steeti Rivers. Wike ekwuola si a ga-arụsabọ ụzọ ahụ rụọkwanụ flyover ya asatọbọ mbọrọ ya mere echi ile na taa a ga na-akụtu ụyọ ndị mmanụ na-akụtu ụyọ ndị nọchiri ebe a ga-arụ ya wụ flyover na ebe emegakwa road expansion na Obiakpọ steeti Rivers. Ekwukwana na shi ejiela jedekwụcha ndị nwe ụyọ ndị ahụ compensation ejila je nyakpụcha nwụọ ego maka ụyọ nwa ahụ a ga-akụtu mebi nwoje chọrọ ebe ọzọ mana ndị be ga-akwụ ugbulaka na wu ndị bi n'ime ụyọ ndị ahụ na ndị jikwana ya mere ụyọ ahịa ndị nwechara shọpụ n'ụyọ ndị ahụ a ga-akụtu asị hụ ndị anyị Wike inye nna ndị nwe ụyọ ego anya ndị ka anyị ịnanọkwanụ nga ere ego ahịa ị na-acha anyị ma ekpo ole ị na-acha anyị ma ekpo ole isi mmiri ma anyị ọgbakwanara chọọ n'okpo ime anyị anyị si ga chọọ nwa ego kwụsa ụnụ anyị nwa aka obi rịrịkwana anyị nwa ego fefe ego anyị ego aka si anyị werekwana ya ji mashini akpa ma ọ jikwana ya ji kashie onwe anyị obi maka akụtuola ebe anyị eji ere ahịa inye na ndị landlord anyị ego maka ụyọ nwa akụturu chọọ ndị anya ndị ka anyị ewu ndị nọ ime ụyọ ahụ akụturu ego ọwụ akwa nwobere bekuola akwụsị alụmọgụ Wike. Onye isi ndị uwe ojii n'ala anyị Ewu Muhammadu Adamu Abubakar ekelela akachiga steeti Enugu Ewu Ifeanyi Ugwu anyị gburugburu maka mbọ niile ọ gbaga na ihe gbasara nchekwa nakwa ọdịmma ndị ọrụ nchekwa na steeti ahụ. Kwuochi Ugwu anyị ahụwụ enyi ndị ọrụ nchekwa chahụwe security friendly governor n'asụsụ bekee. IGP Adamu ya Inspector General of Police kwuru na mma Ugwu anyị bịara ịgbatu ụyọ ọrụ ọhụrụ ọrụ na ndị uwe ojii na Command Detective College ịnọ na steeti Enugu ebe onye isi ndị uwe ojii steeti Enugu Ewu Abdulrahman Ahmed ịnọchitara anya onye isi ndị uwe ojii ala anyị Ewu Adamu. Ogwu anyị echile ka o ji ejije gbatuo ụyọ ọrụ na ndị uwe ojii na steeti Enugu. Anọkwa nga ahụ ndị uwe ojii ekele ya chahawu a police and security friendly governor ebe o ji na-agụrụ ya echekịta ndị uwe ojii na-emechila nwohe kpọrọkwala nwa ụyọ ugbulaka na nwa ekelekwa ya. Họteelụ Akịbakanri ịmakwagoso n'ala Igbo. Arema Stanley Ndewo Sunday Raymond echi Sunday Raymond Udozo Ishowere Pikin I'm watching you live from Republic of Ghana. Jonathan Mampasi Ebomuchi Ishowere Pikin Ndewo Paul Ozemena Shebu Ishi tell Governor Hope to pay workers and pensioners. It have been long. These are going on. Oya umenodo ke gaga.
Basile Chimi Shurudo, Mamazi Chima, email Bole Arequamema, Collins Destination. Good evening, my brother Collins. I remember Nakanatisha came late, who will connect collect my late money. I'll pay to Ugo Boss or make a go. O debrekwala itazi debrede. Prọfesọ Nwala ụkwanụ nwanne anyị ekwuola shi ndị Igbo ọwụla ekwesịla inwe egbe AK-47 nakwa ngwa agha ndị ọzọ nwo ga na-eji echekwa onwe nwo, ụmụ nwanyị nwo nakwa ụmụaka nwo fụọ n'aka ndị ogbu mmanụ Fulani herdsmen. Ọchị ekwesịrị itiga ya na iwu ka ndị Igbo na-apazi egbe edeba licensed gun ka anyị na-apa egbe. Ọchị ndị Yoruba ehimana otu nchenwo Amoteku kebidokwa na gbama ndị omekome Fulani terrorist isi ala. Ndị Hausa ehimakwa na otu nchekenwo akpọga Shege Fasa ịna ha ebidokwa ọrụ n'oge na-adịghị anya, mana ke ndị Igbo ahụ ji afọ iche China na kemgbe ahụ gbulaka ndị Igbo a na-echezi Kpanwoshemeke community policing nke community policing ewu ke onye isi ndị uwe ojii ala anyị ewu Adamu rọfụtara asị ga-aga Nigeria niile rurura anasị niile na mere nna aga ihima otu kenno ebe ọnwụ ndị ọzọ megakwa community policing nna na-emekwa community policing himakwa ya wu otu nche kenno asị hụ nna ndị ọchịchị anyị ịnọ n'ala Igbo ndị ndu ala Igbo chanwuhu ekwugahụ okwu gbasadịrị ihima otu nche ka anyị nọ nnọọ community policing chi community policing ahụkwanụ chọọkwa ndị isi ndị federal gọọmenti wu ndị ga na-ahụkwa ga na-echi eme ya kpọ ga na-echi aga n'ihi na ọwụ ihe n'okpuru ndị uwe ojii, mana ihiwa South East Security Outfit ọhụ ndị Igbo wu ndị ga na-ahụ kwahe echi agaga na ya kwahụ ndị Yoruba ji ahụga ke Amoteku Chinna ahụ na chi onye Igbo ọbụla ji ejikere makwa nwoji apamazi egbe onweke nwo na ji aka nwo chekwamama onwe nwo ebe ọwụ ndị ndu anyị ajụla ime ihe nwo kwesịrị ime maka nchekwa anyị. Abịakwala ahụ ọzọ otu eji ahụ maka mmanụ n'ala anyị yawu NNPC na ala anyị eweliela ahụ ọnụego mmanụ patrolu ụgbọala n'ala anyị ruo ọnụego 151.56 kobo. Ha na-erega mmanụ ụgbọala ugbu ashirima mmanụ ụgbọala ugbulaka 151.56 kobo otu ololo 1 lita. Mmambosu ha eregakwana ya 148 naira. Ọnụkpa nwochi eweliga ya ọkwa gbanwoge megide ya alaghachihu 200 naira per liter. So ha na-erega mmanụ ugbo 151.56 kobo instead of 148 naira per liter. O deberela it has debrede. Ndị uwe ojii Night Mile steeti Enugu anwụchiela nwoke aha ya wu Ismail maka ịkwaso nwatakịrị afọ 3 iko n'ike ma merụọ ya nwatakịrị nwaanyị iri afọ 3 ka emere na obodo Amofia Imezi Afa steeti Enugu. Ashi elere nwa ahụ ejiri jejele ya ahụ ya wụrụchi agbakala ahụ dọọ nwakịrị ahụ hymen ya n'asụsụ bekee she nwoke aha ha agbakala hymen nwatakịrị ahụ. Achịkwanụ nwa ahụ nọ ụlọ ọgwụ ugbulaka na ebe eletaga ahụ ya anya chagakwa na pụfukwanụ nwa okorobịa ahụ na ụyọ itiri ndị uwe ojii. A ga-apụfu ya na ụyọ itiri ndị uwe ojii. A ga-apụfu ya n'ụlọ ikpe ebe a ga-ekpe ya ikpe maka ịkwa nwatakịrị nọ 3 years iko n'ike. Ọgbarara.
Arema Tochku Benjamin Oyewachi Philippine Collins Destiny share message. Stella Mani, she is the full governor in the southeast areas. Osita Levi Osuji, my brother, how are you doing? Arekwamema Billy Sami Samuel. She does a good idea. Everyone should have a licensed gun for protection. Our governors don't care. That is Okechukwu Eshi, a country that has oil in abundance, and yet oil price is skyrocketing. Okrobesirishi picking you the modern news. Okrobesirishi very expensive. Lawrence is shame to all the eastern governors. Anderson Stanley Joseph Afoke Ndewo Nnapu Ndewo Maki Nelson Ebiaruola Chibike Ekelekwala Mege John Franke Ndewo Lawrence Okeshe he has just confirmed what people are calling him at Supreme Court Governor. Obarara Maki Nelson, you are highly welcome. Odeberela Itazidebrede ndị uwe ojii Ụbakala steeti Abia anwụchie na nwaanyị aha ya wụ Ihechi Ogbonna erekwanụ afọ 22 nwaanyị 22 years ịhụnanya ka obi nwa agbọghọbịa maka ịkpọrọ ụmụaka abụọ n'obodo ama ukwu Olokoro ụmụchia Ụmụahịa South ịnọ na steeti Abia. Akụkọ kọrọchi Ihechi bara n'ụlọ Maazị Christopher Benjamin nga naanị ụmụ ya abụọ ịnọ nwaanyị ya fụrụ afụ di ya fụrụ afụ ya kpọrọ ụmụaka abụọ ndị ahụ ewu Chidiebube na Chinonso. Nwaanyị ahụ elekwa n'uwe ụmụaka ndị ahụ soro ya elu uwe ụmụaka ndị ahụ soro ya arịnga ndị agbata obi ndị nebo amaktashawu ụmụaka ndị ahụ kpọnwụọ afụje a na-agaje manụ ma erughị ụzọ ụmụ okorobịa ị na-ebe ahụ ele anya hụkwa ije chiri nkwanụ shọwụ ụmụaka ndị ahụ kpọ nwa akwụsị nwaanyị ahụ ọ na nga ahụ ka a nọghị emega nwa amaktachi nwaanyị ahụ kpụrụla ụmụaka ndị ahụ akpụrụ otu ihu nwaanyị ahụ ebido memakpa onye isi gbakara nwa na-ekwu A ya na-ekwu Z a na-ekwu C ya na-ekwu E na-emezi onye isi gbakara onye isi arị mmacha ya ha amaghị ya mega nwechilekwala onye ke n'ochecha anya ma anya abamanụ ndị abanụnụ nwa kpọọ ndị uwe ojii ịnọ na Ụbakala ndị uwe ojii anabịabịa pụrụ nwaanyị ahụ anachikwanụ nga ahụ na nyefee ya aka steeti CID ịnọkwanụ na Ụmụahịa ebe ahụ ka nwa agbọghọbịa ahụ ịna nọ Ogbulaka na-aṅụga nwa mmiri oyi n'ime ụyọ itiri ndị uwe ojii. O deberekwala Itazidebrede enweghị Westlife aga ahụ na empty street nakwa empty house enwekwa ihe Musa aga ahụ fọkwanụ na geti. Ọchịchị ala anyị Naijiria ekwuola chi anwa hụbrila nri ọka eji akpọ grain n'asụsụ bekee nna mana grain ụmụ nwari ọka ndị achebirikwana ahụ ka ọnụ ya wụ 50,000 metric tons 50,000 metric tons of nri ọka shọwuhe mmo ibirila n'aka otu akpọrọ Food Stock of the Economic Community of West Africa n'aka Food Stock ECOWAS Food Stock ndị ECOWAS ebe nwojejeje biri 50,000 metric tons of grains ohe nwojeje biri ebe ahụ. Ọchịchị Naijiria chịkwanụ anwahụ ga-akwụghachi hụ ya n'oge na-arị ha anya chi emekwana nwojijeje biri 50 metric tons of grain ahụ ka nwoji nyere na ndị ogbenye na ndị ụwa na-atụ n'ọnụ aka kpa coronavirus ụkpaga mkpamkpa ọjọọ ka ndị mmadụ na-ahụkwanụ ihe nwoga na-afefe ịga ọnụ arịkwanụ nga agụụ awụọ ndị mmanụ anya oheme nwojijeje biri ya wuri ọka nna hụ nnasha ọgbalara Naijiria eji ebi ego a na-abigazi ha eri Ogbulaka kemgbe anyị ebirila ndị China si ebe ahụ bita ndị China shamobi itriti coronavirus ele ebe ndị China ọ kwụsịrị coronavirus ịnọ na-akpa mkpamkpa Naijiria ka wee bi ọka onye ma the next thing a ga-ebi ma na Naijiria Ogbulaka
Okoro Benson Eshi Aba people are very vigilant. Ya waga bongonde vigilante. Beretina Eberola Baselo Ezechima Eberola. Don't forget to share this broadcast immediately. Nwanne anyị nwoke ewu dọkịnta Sam Amadi ịzọburu ọkwa gọvanọ steeti Imo ekwuola shi ndị gọvanọ ala Igbo chozugbo nwo niile anwụhụ emi n'anyị ihere. Ọcha ndị gọvanọ steeti ala Igbo anwụgharịghị mma maka anyị ịfụ ndụ chanwụgharịghị mma that they are not good for our survival. Ọcha agwa ụfọdụ n'ime nwọrị mma chi ụfọdụ n'ime nwo ji akpa agwarị mma chi ụfọdụ n'ime nwọrụ gakwanụ ọrụ mana abịa na ha ịfụta bịa kwuo okwu gbasara nchekwa ndị Igbo chanwo ha ejila eme na kpa ahụ ọchị ha anyị kwesịrị ụdụrụ ndị anyị chọga ugbulaka na ahụ ndereta maazị Michael Ọkpara ahụ ndị anyị chọrọ ugbulaka si Michael Ọkpara aya ndị ọchịchị ahụ ji arụkọ nnọọ na-arụkọzi ama ma ya bịa ha anaghị ahụ gbasara ha erula ndị Igbo cha ha ejila ekwela onye ọbụla ma ịga ha aka ma wa bịakwa n'ebe a chọrọ imegide ndị Igbo cha ahụ ji afụta kwuchi ana ọnụ ndị Igbo mana ndị gọvanọ ka ugbulaka na hemochọga nnọọ ahụwụkpa ahụ nwa ga-esi emeghe ya arịla nwo mma ebe ọ ga-esi aba na nwa uru na ha ahụrụ ọchịchị etiti ga-ịpada pịga nwo chi nwoke ma na ndị mmadụ nwa za shọ na nwoke ga ya ma eji họfụta ha nwo ọzọ ọchọ uhu duru gọvanọ ndị ahụ ka anyị chọrọ n'ala Igbo n'ihi na anwụhe protect ga ha anya ha adịghị good for our survival. Cheji ha dance to the tone of ndị ọga nwo Choge Michael Ọkpara ahụ ejighị ụkpa ahụ chịa shahụ ya ndị ọchịchị na-arụkọkwa na-achịkọ na-agakọ mma ahụ oge eji eme na ndị Igbo ha ruru nwa gbarịma ha kụsuo nwu ya kụsuo nwu emechaa ya nwe ekpechihụkwa agakwa n'ihu mana ka ugbulaka nwoje ebe ahụ nweje na-ese pikchọ shaha unwu uduru ndị ndu ahụ ndị gọvanọ ahụ ka anyị chọchi ndị gọvanọ ala Igbo ahụ problem nsogbu anyị nwega na mpaghara ala Igbo ebe n'ihi na ijila ha ekwuchifu ala ọnụ anyị ma nwoje ebe ahụ ka ejere ihu prezidenti kama ọ ga-ijeje kwuchi aha anyị chọrọ ya eje na-arịọ arịrịọ gbahopu ji eje Monde jejeriọma Buhari chịhụ eroshon na ha akala nkụ na steeti Imo. Wike jile emena like that. Wike say ha ga-anọ ka tafujejerio mmofu anything and then na ha ahụ Wike kwuru before emena any gọvanọ he na steeti na ala Nigeria chi ndị gọvanọ ahụ ga-ejeje rịọ arịrịọ maka ya chi they will beg before emena nwuhe na Nigeria chi Nigerian Governors Forum anwụ ha anwụcha na pee ya na ji nwe mega pop egwuga okwe ịhụ na hope ji ejejerio maka erosion nọ na steeti Imo ọhụ ji eje arịọga Buhari onye mere mgbe ahụ coronavirus kpaga mkpamkpa ọjọọ ahụ ndị pilot ahụ si echefeba steeti Rivers Wike si bịa gbaa anụ n'ala akpa kem ji ego m arụga enwere ego federal gọọmenti ahụ dịla nnọ inyere m ji arụga ụzọ kpọwa ego m ka m ji arụga ya bịa gbaa anụ nọ sọwa onye eji enye gị ego onye eji akọntrolu gị so ha okwuga na-achị ndị gọvanọ anyị anwụghị ejila ekwuchi afụla ọnụ ala Igbo they are not good for our survival n'ihi na they don't speak our mind. They go there call Abraham Nwoshi, yes sir, we'll try our best, yes sir, we'll know how to do it sir, yes sir. Collins Destination Nigeria is a funny country. Lord Igwe Ogidi and they were my brother. Well done, Ekirelamge. Ekene I show repeating. I'm tired of Nigeria. Obarara. Chidi Chidoishinde Nwanne Nwoke. They were Simon Ugude. Our governors are cowards and shameless. There is hope. Our senators are worst, but we must continue.
Biafra or nothing else. Ima ama onye na-eze eshi, this country called Zoo is a very funny country. Tobias Ifeanyi Chukwu, Ishi, good afternoon, Owerri Pikin. Nice work and God bless you for your analysis. Ishi, more wisdom from Almighty God. Amen. But Stella Mane, Ishi, they are all thieves. Anyway, they can put that country in red. Okay. Okay, Igbos don't eat grains, neither Yorubas. Is Fulani that eats that. Ya one day Fulani ka ebigal. Agụ agụgakwa n'anyị. Agụ agụga ha ọnụ ndị Igbo. No matter how poor onye Igbo na-arịla, ọhụ ka ọ ga-eji arịọmari. Anyị nwere ri. We produce food. Lawrence say, hey, what won't Nigerians borrow in this world? Anderson Stainless is a child, and Nigeria is finished. So God, come and help Nigeria. And Lawrence Okechukwu, this crop of governors in the southeast are all bunch of slaves to the Fulani people. Anderson Stainless is a shame to all governors in southeast. Mazoku Delichukwu Ajebu Ishi is regrettable to be a Nigerian. Collins that's an issue IPOB for real. Collins Ishi, I'm so tired of that name of Nigeria. Obarara. In fact, Okurum, hemine your Nigeria age arama. Check it out, your Nigeria umuhinda aguchamike. I prefer no my naked anyu, my country. UN, United Nekede. Fine. United Nekede. UN, UNEO, United Nekede, Owerri. Ipa ahụ kacha mma. Ncheki a na-eyo Nigeria ike agụme. Ya ụmụ nwa ihe ndị, ụmụ nwa papa anyanya ndị nwe ji apa. Ọgbarara. Otu akpọrọ Human Rights Writers Association Huriwa na mkpirisi asụsụ Bekee awụọla ahụ Buhari prapra kusuo ndị ndu ala Igbo maka gboju nwa mere ndị mmanụ na mgbatu ọdụ ụgbọelu Akanu Ibiam ahụ nwoshi nwogbaturu na Sọnde gara aga. Chienweghị nherikpa ahụ ịnọ ew ọgbakwarara. Otu a kpọrọ Human Rights Writers Association kwuru shi ajọsụrụ hụ nnọọ jemagharịa ndị mmanụ anya jejemagharịa ndị mmanụ anya shọwụ ndị mmanụ ka nwo disivga mana ma ahụ shi edisivga onwe nwo ọsọ ọdụ ụgbọelu ahụ erube mgbe ekwesịrị iji agbatuhu n'ihi na arụchabeghị niile ịnọ nga ahụ. She nwere ọtụtụ ihe ndị arụchabe she kwesịrị ịrụcha tupu a na-agbatu ya. Ọchị ndị ndu Igbo nnọọ anwa hụ nnọọ ha anyị ha ama awụ. Sha gwara Moshi eji ijeri naira 10 billion naira rụzigharịa ebe ahụ nwa ekweyom ebe ejikwanụ ijeri naira 60 billion naira rụzigharị mkparada fensị mahadum Meduguri ịdara ada. University of Meduguri ịnọ na Borno State danada fensị ya danada ewere 60 billion naira rụzie ya. Mmochi ọdụ ụgbọelu arụziri na Abuja na ka arụziri na steeti Lagos shọwụ naanị 2 months ka eji rụzie ya arụcha ihe niile mepee ya mana kemgbe April afọ gara aga agbachi ihe na bịa gbapezie ya ugbulaka na Ọgọst she still arụchabe ya with 10 billion ntakịrị ewefụtara she yet arụjighị ya ma ndị ndu Igbo mmuhafụ acha bịa na-akụ aka bịa na-akụla Buhari aka chi ihere hụ megbuokwa Buhari na ndị ndu Igbo ahụ ịkụgala Buhari aka cha ha agbalịala na ọdụ ụgbọelu Akanu Ibiam ahụ ọrụchara na steeti Enugu. Achị ha arụchabeghị ọdụ ụgbọelu ahụ chi runway ya emejichabeghị runway ya ebe runway
shi runway na international flight ka ebe international flight ị ga na-efeda ị ga na-echi agba shi ebe ahụ emechichabe ya shi ihe na-arụ ma bekwado ọrụ shi ahụ naanị local flight uhe ga na-agba ya shi international flight aha agabe n'ala ndị nga n'ihi na runway emere for international flight shi emejibeghụ aka na-arụ hụ arụ mmekwuokwashi ebe ụyọ eji eme maka ebe ivu ebe kago ya shi ụyọ kago arụchabede kago ebe eji adọm ivu na ihe ndị ọzọ shi ebe ahụ aka na-arụ ha arụ shi elekwanụ ihe mmụọ gbagala ọsọ ijeje mepee ya wụ airport na-emegharị ndị mmanụ anya shi ihe niile ndị ekwesịrị ịrụ ị ga-eme ya wụọ international airport n'eziokwu shi arụbe ya shi emejichabe ihe niile ekwesịrị nọọ idoma ị ga-eme ashi ehe wụ international airport n'eziokwu shi enwebe ka ọwụla emere mana abịala ugbulaka a na-abịabịa gbapee ya akwa echi ilu ugbulaka na-abịaba kọmplen ma ha chi airport nụrụ n'anya ozughị oke abịaba si leke arụ na Abuja leke arụ ebe nke ahụ nọ na sa arụchabe ndị mere nna achịhụ olo nna agbatubele ada ga-arụcha na anyị ihe niile anyị amarachi nnụ arụcha na ya ọ gbakwanara ọ gbarara onye mere anyị ihe ka emere anyị ihe ọjọọ onye mere anyị ihe ka emere anyị ihe ọjọọ asịghị ihere megbuokwa ndị ndu Igbo maka ịhafụ eji nwo na-egwuzi egwuregwu Samo Mbakwe, former governor of Imo State, yes, Samo Mbakwe. Alright, my college destination, Nigeria is a disgrace. Anyam Awadishi, can you imagine Nigeria to go and borrow grains? It's unbelievable. We are finished. Azuki Udekwe Anokwame, Astelaman, Nigeria is coming to an end very soon. Trust me, Biafra flag will be Biafra land soon by God's grace. Amen. Chico Chido, Nde Weshi, Nigeria is gone. Eric Obishi, no good news from this country called Nigeria again. Hey, Obara Ara Collins say Nigeria is a disgraced country or a ma. She crazy people. Why opening the poultry airport? Ebuka Francis Nde Lawrence issue opening of that airport was show of shame to the entire southeastern governors and their families. Ituchuku Oka Ishi Ish. I come late today. Okay, you're welcome. Welcome, ma. Ebe late than ebe ahụ. Kwabem Pareko and they wo ọgbarara ana-ahụ nna anyị nọ n'ime ya. Uchendu David Olojo for Nigeria is just a crime. Ekene always show the Pikin is actor Eze that did it. Okay, so actor Eze mere ya. Onye isi ala anyị Iwu Muhammadu Okechukwu Buhari okwuola she na ga na-eshizi na igwe ịntanetị achụgharị ndị omekome terọristi n'ihi na ahụme ndị omekome terọristi kpaa agbachichara ebe niile chaweela ahụ okwu na igwe ịntanetị shonami owebe ahụ ka nwa eshie magharị ndị mma n'anya owebe ahụ ka nwa na shie rikrutu ndị ọhụrụ shana gị isi igwe ịntanetị ugbulaka na saiba anachụma ndị omekome. Echi gara aga onye isi ụlọ nzukọ omeiwu nnọchiteanya etiti ala anyị ya Federal House of Representatives onye isi Femi Gbajabiamila jere mba Ghana jeje kpọtụrụla ndị mba Ghana jeje marakwanụ ihe echijejekwụ na ọgbaghara ahụ ịdaga n'etiti ndị ala anyị ndị Naijiria ịnọ na mba Ghana azụga ahịa nakwa ndị mba Ghana na ego ahụ ashinwokwuo $1 million ahụ ndị Ghana ichi ndị bekee anyị kwuo ka eji enwe ike gbapela mmụọ ọnụ ya ahịa mmụọ agbachie. Nwanne anyị nwoke ịnọchitaga anya Owerri Federal Constituency n'ụlọ nzukọ omeiwu ala anyị na Abuja ịkwanụ Honorable Ikenna Elezianya so ndị jere ya wo Ikenna Elezianya so ndị jere ya wo Abuja oso ndị jere Ghana jeje kwuo okwu ahụ mana anyị amatabeghị nwa ndị Ghana ịkatara
anyị amatabeghị nwa ndị Ghana kara o nwere ike mmachi taa agwụla ya gbaa n'akwụkwọ akụkọ anyị amataghị nwa ndị Ghana ikwudara gbasara ụmụnne anyị ndị ahụ zụga ahịa na Ghana enyega nsogbu ọrụ ụzọ a na-agala na steeti Imo n'ike okporo ụzọ kena ịhụga nga Ugbulaka Awu okporo ụzọ isi control roundabout yawo nga ahụ oyo okpere Katọlik Assumpta Cathedral nọ jemakwanụ ụzọ Port Harcourt ha ewe beke arụ na-arụ mana arụkwala ya na-eje n'ihu ọrụ ụzọ gaga nnọọ n'ike na steeti Imo ụzọ ọzọkwa ukwe ha ewe ụzọ Aladimma Ring Road na mara na Aladimma Housing Estate ha ewe ụzọ ndị ka arụrụ ebe Aladimma ha ewekwanụ ụzọ ke Archdeacon Denny Street ịnọkwa Aladimma ụzọ Archdeacon Denny Street ịnọ Ikeneegbu Aladimma ọkpa Oshijejere kewekwa ụzọ Aladimma kwa nọkpa esi arụgakwa ya ime Aladimma Owerri anyị kewekwanụ ụzọ Douglas ụzọ Douglas kpa ọ narị Ugbulaka na Gishi Bank Road Badama mee Ijega Ama JK ebe ahụ lokal gọọmenti Owerri municipal nọ ha ewukpa ụzọ ya narị Ugbulaka na anyị ekelela Akatiga steeti Imo maka ụzọ ndị kena ọ na-arụ na-arịọkwa ya biko ya chekidakwa ndị ime obodo nakwa ụzọ ebe ndị ọzọ mmiri na ha erigbucha ndị mmanụ na ụgbọala ndị mmanụ ya maka ụzọ ọjọọ n'ihi na ya fesa ụzọ ebe niile ọ ga-ama na onye okwu mma ma na onye nta mma anyị si ya jide ka o ji ma meekwa n'ụzọ ka o shie ike ka ọ gharakwana ịrịkpa ụzọ Rochas rụrụ arụcha arụgharịa ọkpa o shiri jejere Arema Collins Nigeria is a game is coming to an end. Okwoma good luck ndewo. Collins Destiny ndewo. Zuki Udekwe ndewo. Thank you. Beretina ishi shame to Igbo governors. Teresa ishi Ohia Biafra. Ojiako Franklin Achibolo onwe ya. Mike Chinaka ishi Eastern governors are group of monsters. My respect to Rivers State Governor Nyesom Akwụsịalụ Mogu Wike. Nneka Susan Ndewo. Diana Jones ishi please help me tell your governor of Imo State that he should think about tomorrow. I promise him. Ogbarara. Nneka Susan ishi Orepkin longest time. You are welcome nwanne nwanyị. Lekwa n'ebe nọ kemmechi belada. It's nice to join you again. Thank you. Anyedekwa mma. Prince Nkwazima Ogochukwu eshe word of ụzọ Odrodo Nekede Amamkpa ụzọ ka ahụ eri Ugbulaka Ikeọha Eze nna eshi wordon bro Orema Maazị Okwudelechukwu eshi our political, traditional and religious leaders need to be buried alive. Honestly, Mommy Stella Igbonso eshi wordon my dear son. Mommy, you are highly welcome. Elebere sa ndewo. Okorobensi n'obi nwanne eshi they can't fool. Orema they can't fool. Chidadi Robinson eshi all Igbo governors are fool. Lawrence Oke achịgbuola onwe ya. Benard Obinna Udochukwu ndewo ishishi New Delhi India. Ọrịa mma ụmụnne Chineke jiri chọọ m mma ebe ka m ga-achịkwa ya na hụ anyị makọla gị akụkọ keta ashim onye anyị hụrụ taa ka anyị hụkwanụ ya echi ịma na ashọ ụfọ ji fọ ụfọ ala afọkwanụ ụbọchị nta anyị achụmakwanụ ya na Owerri nshi mmiri umechi bịa ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 ya 11:20 AM m ga ala nọ akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụ na ha omume anyị makọla gị akụkọ ashim ya gajiela onye ukwu gajiela onye nta ọhụrụ ha anya eri ya agba ya anya mmiri anyị shi anya mmiri akwa akọkwala ya anya onye chịkwanụ ala Owerri anya arị mma ya kwarakwanụ li na mana ọkwanụ onye ọbụla gbama mbọ
n'ihi na ọ bụ onye gbama mbọ gbasie ike Chineke nna agọziekwanụ ya. Ugo Ụwọndụ Bright Jerry ndewonu asị m ya reela onye ukwu mma reekwanna onye nta mma. Ndewonu.